Ndị be anyị ekeneni m unu ọzọ n'ụbọchị nke taata. Asịrị m unu ka ọ dịrị anyị na mma. Asị m na ihe adị ka echi na echi ada agwụ agwụ. Ndị ga-esi na-esonyela ihe a bụ Igbo Media, bụ ebe anyị si wee na-ewetara unu ya bụ ngalaba ozi a dị nnukwu mkpa. Anyị si ka anyị gosi unu gbasata maka ihe na-eme na Igbo community and obodo anụ anyị nọ n'ime ya. Dịka o si dị, ọ bụ na nke a bụ mbọsị izizi ị na-ezite chanel anyị bụ Igbo Media, gbaa mbọ rinne ka ị sọbskraibụ and share ya ka o rute ndị ọzọ aka. Maka na infọmeshọn anyị na-enye unu bụ ihe unu ga-ama gbasata maka ihe na-eme n'obodo a, anụkwunu mara ka unu si akwado na ya bụ ife bụ ya ka anyị si ka anyị drọpụ ọrụ bifo anyị gosi unu ihe anyị ji maka ya wee bịa. Ị ga-esi ya bụ ife anyị ji maka ya wee bịa, ị drọpụrụ anyị alụ gị ife iche gbasata maka ya bụ ife ndị niile ekwu n'iru akwụkwọ. Alright, over to you, sir. Need is anything. If I were you, I don't need to do anything again. This is anything again about into you who si where they now. Magantu you who si where they go through. More na some of you ya go on ezioku na ifeanyi na-eme of a truth no ife mmụọ. Ọ bụrụ unu ya go on ezioku that of a truth na ifeanyi na-eme be ife mmụọ, you can agree with me na the face I know now that ndị be anyị don't even need your voice. That is the truth. I doubt one ịkpọ call n'ụlọ ịnụta okwu akpọ n'ọnụ. I doubt one ịjụ onwe gị ka ihe wetara ndị be anyị ji eji decide aka ege ntị now. Ịjụ onwe gị kemgbe eji wee jide Maazị Nnamdi Kanu wee rue tata na mgbe nwe eme broadcast ka ofu strategy unu nwa webụtagoro bụ ndị DOS unu webụtara gra viral. Onwebe nke m nwafụrụ na social media ofu strategy unu webụtara go gra viral. Afụbem ya. Then recently with ifeanyi na funa media na lawyer unu dị close to na asak ya ka ife ị na-achọzi ebe ịgwa ndị be anyị ọ bụ banyere court case Maazị Nnamdi Kanu gara aga, which na with what we saw la media o doro ego na ọka anya la unu enwenwuzie access la case Maazị Nnamdi Kanu all unu adị ozi in control, which from onset la some of us from none mana from mgbe eji ya la unu enwere access na his case file or whatever. Le ihe unu na-eme operate with bụ hearsay, which ana m blame unu. Ihe nji ya na-blame unu bụ la unu na-eme operate under command and control. Ya wetara mụnwa bụ mmadụ. I like your command and control. Or they are mmadụ. So that is why I'm not going to be a member. You gotta go. Mana anyị nwa na outside na afọ ntụ ife si aga na agwazi na ọ dị unnecessary ịpụta ibe ikwu okwu maka ndị be anyị need kuzi okwu a maka from mgbe eji Maazị Nnamdi Kanu na o nwere ofu strategy ọbụla unu wepụtara bụ ezie. Rather ihe unu puchurula media bụ men and women na-agba saga, and that saga bụ ndị na-agba Maazị Simon Ekpa saga. But hear this, very very important. Ma ọ bụrụ na unu kwetere na ife anyị na-eme ebe ife mmụọ, ịma na anyị ma da spiritual control the physical. Ọ bụrụ na unu gwa onwe na eziokwu sincerely na ife anyị na-eme ebe ife mmụọ, you are around or you was around during oge Maazị Nnamdi Kanu na-eme broadcast mgbe ọ pụtara kwue na redio Biafra lee ya n'idri na kemgbe ya si ekwu okwu nwere onwe lee ya afọbere 15 men dị ready or the ready to work with him or to achieve Biafra with him. 15 men kemgbe ya si ekwu okwu nwere onwe, and then iso among the DOS. Ma ọ bụrụ na ịbụ onye isi DOS mgbe ahụ ọ dị ka ịbụ onye isi, then ya nwa abịa kwuo okwu ahụ iche na okwu ahụ n'ọgba aka only okwu ahụ o kwuru. Ị bịakwa some of you after ka kidnap Maazị Nnamdi Kanu
some of your media warriors na-ekwu la DOS na ịbịala ha ruru 1000 men. Then ejuo onwe gị DOS ruo 1000 men and women. Onye settle up the group or the department bụ DOS apụtasị gị na kemgbe esi ekwukwu nwere onwe na ya afụbara 15 men. That makes you a suspect. That is the truth. Makana mgbe Christ dictated Nigeria, he told his disciples that one among you, Nigeria, everybody at that moment become a suspect. Onye ọbụla elele ibi anya, Christ ọ bụ mụnwa, Christ ka ọbụla ọ bụ mụ. Mgbe ịnụ ya la 1000 men, according to some of you know la DOS, Maazị Nnamdi Kanu apụta la redio Biafra. Si na ihe a na-edere bụ na kemgbe esi ekwu nwere onwe na ya afọ 15 men. The serious. That makes all of you a suspect. Suspect ya bụ esomo na one among 12. Because also na afọ 15. Ihe ji n'ụdịrị ajụzi onwe unu, am I among the 12? Am I among 10? That makes all of you a suspect. Ma ọ bụrụ ụrị na ihe ahụ unu na-agwa anyị na ọ bụrụ ihe asị na unu ruru 1000 men. Ma ọ bụrụ na ikwete n'eziokwu na ihe na-eme ebe ife mmụọ, ihe aba ajụjụ iji ajụ onwe gị asị nwa mmadụ, and ihe enwe the answer by yourself. Ka ị na-enweta the answer ka iji enwe rethink for coming out ebe ikwu okwu na broadcast. Then in around mgbe Maazị Nnamdi Kanu na around and ịbụ onye isi ndị DOS, I stand to be corrected, my brother. Mgbe ya nwa bụ Maazị Nnamdi Kanu pụtara na redio Biafra wee kwue sị la kemgbe ya ihe a needri bụ 100 men to march, you were among the 1000 DOS members. That singular pronouncement alone make you people a suspect again. Leah needed 1,100 men to march. But some of you and in the media warrior on Agwai, the DOS comprises men and women. Nahar 1,000 men and women. Onye the secretary of Abata, Celia needed 100 men to march. Ema neha abu meji ahiri okunde, you were around. Go mwagezi oku, leha na emebori hemmo di konusi okuya. My brother, in around mgbe Maazị Ekpa pụtara, and in around mgbe Maazị Ekpa na-arụ ọrụ, and in around mgbe Maazị Nnamdi Kanu mere Maazị Ekpa introduce as the carrier of new dimension, that he is bringing new dimension but that which is yet to see, that raw material which you are yet to tap from, that which Maazị Nnamdi Kanu bụ onye isi gị, that which he don't have on his table. Ihe a bụ ihe new dimension mean raw material. By the virtue of that introduction by Maazị Nnamdi Kanu, introducing Maazị Ekpa as the carrier and deliverer of new dimension, and he went further that we should hear him and hear his broadcast. Some of you and the 1000 DOS members were around too, and made that young man a total stranger. He is not among DOS member. Even some of you serve as a Lobro Oath member. Some of you serve as an Otekro Oath. Lord of Phone Capro. Ununa Omeyi introduce. Obro no no kweteri in eziokwu na ife na emebe ife mmụọ, you will agree with me that obro no obomoboge, by virtue of that introduction, my post, I'm a second thought for it. Kamara ma post to ahụ enyere m maọbụ post to mejuo ahịrị okwu ndị a ka post ahụ enyere m ka enyere m ya ka na function n'ime ya. But all of you kept quiet. In around mgbe onwe ụdị okwu aja agwafọrọ Maazị Ekpa, ịghọtago, mana you can agree with me na ihe niile ahụ gbara ya mgba media warriors unu nwa ahụ tata na-ekwu okwu na, you can agree with me la media warriors unu ahụ gbara Maazị Ekpa war na, as it stand today, you will agree with me na Maazị Ekpa defeat ha ncha. Isi na o defeat bro ha, just gosikene m ofu your media warrior or media warrior unu ha ka dị consistent na-ekwu okwu nwere onwe, or ka dị consistent in proving to us
la Maazị Ekpa bụ an agent na-arụ ọrụ with the Nigeria government. Ihe niile a ọdịrọ, that is an evidence. La power have changed hand. Ma ọ bụrụ na ịgwa onwe gị eziokwu, ihe a ịfụrụ m gụdebere which lama end ebe a bụ an evidence na power have changed hand by the virtue of that introduction of new dimension. My brother, power have changed hand. Makana spiritual control physical. Spiritually, the mandate, the staff have left some of you. Ya wetra. Onye ọbụla unu na gather in the name of anything now must be careful. Do you know why? No unu enwezi the spiritual backing. Hear this. Onye ọbụla ifuru unu na gather now in the name of anything must be careful. Do you know why? No unu enwezi the spiritual backing. That is to say, mo bụrụ re na unu gbara onwe unu eziokwu leifa na eme ebe ife mmụọ, and that the spirit control the physical. Ọ bụrụ na gwara onwe unu eziokwu a, unu ji ama lee ihe ọbụla onye ọbụla unu na-agada in the name of anything Biafra struggle now, for the fact na unu enwezi spiritual backing now, onye ahụ let's set you onwe ya up for destruction. That is the truth. Makana ana azọta ana before azọta ute. Mgbe ọbụla unu azọta ana ka ezi ka unu ji esi azọta ute. So my brother, make calls. I don't think Lord necessary. Fide ka ebe gwa ndị be anyị now. Ọ bụ maka Jubri Sudani. That one has come and gone. Ka fide ka ebe gwa ndị be anyị now. Ọ bụ maka case Maazị Nnamdi Kanu, which face that case now. That case bụ somehow before. My face that case now. Ije ekwetenwu. Lele enwe changes. Lele enwezi improvement because family or the case or the stagnant. Kọta ka echi. Mana ntu face case ya si aga now. Ije agwa onwe gị eziokwu na ife dị iche dị. Asị m kwuo, mma asị ka ikpebe ekpere ka Jona ọbụla bayere gị n'ụgbọ ka Chukwu wepụ ya bụ Jona. Ka nna agba gị onye nweta ozi ya mee ka o rue gị aka. Ị nwere ike ịma ntu o si aga, mana juke na onwe gị eziokwu. Broadcast ị na-achọ ịpụta ọ dị necessary maka mmadụ ikpe ya aja, ikpe onwe ya aja, maka na iru ama adịghị mma ikpo ntụ. Ịghọtago? Asị m kwuo face anyị nọ na n'okwu nwere onwe a kemgbe niile anyị si agba Maazị Ekpa war. O mega a lot of things introduce. O mepego some office. That is an evidence lo nwere spiritual backing. That is an evidence lo nwere spiritual backing. Results speak for itself. Ndị niile gbara ya mgba adịgo defeated. Ndị niile feel ọma make headway, ọ na-make headway, ọ na-emepegasi office. Ọsọkwa ụnụ sịla ọ bụ fake office. At the end of the day, emecha bụrụ original. Ala register gasị some things. A na-create social media. Ọ nwere ike kpọọ ya app. A na-create some people are register. La Biafra self-referendum. More than 1 million people register go. Or even gịnị bụ million people. So ihe niile aba na evidence na nwere ife ala eme. A na-ekwu okwu Biafra currency. Ala design a na-ewepụta. Ala ekwu Biafra coin. Kedu broadcast ị chọdịrị inye dị ndebe anya? Ebe a na-ekwu okwu broadcast dị superior than your own broadcast. Nwanne, ihe a na-ekwu okwu ya na-abụ state of the nation broadcast. Ka ha Maazị Ekpa na ndị otu ya na-ewepụta. Ebe iwepụtara anyị regular broadcast. Ndebe anya adịghị akọzi ụdị akụkọ. Ele ihe na-ewepụtazi bụ state of the nation. Ị na-achọ iwepụta normal ka akọrọba mpeteri. The same story anyị na-anụ before. We want new things. We refuse to be stagnant. So my brother, bụ onwe gị eziokwu. Onye ọbụla unu na-agada in the name of anything without having spiritual backing. Presently, la mụ asị mmadụ, as a mortal man, na asị m George ya, mmekwu la unu enwe that spiritual backing. Ihe ọbụla unu na-agada, I can say within me, I stand to be corrected that you people are gathering in vain. That is the truth. So, I don't think, Lord, is necessary. Able to even broadcast ebe anyị nọ na stage of the nation broadcast.
ebe na-ekwu okwu Biafra self-referendum, people are na-register. What are you coming to tell us? The truth bụ na ndị be anyị achọzi ige, ndị be anyị chọrọ change. Ịnụ okwu anyị metụgo n'obi, have a rethink. Ka anyị gbakọ nyụọ mmamịrị ka ọ gbaa ụfụfụ. Maka na okwu nwere onwe anyị na-ekwu bụ ife mmụọ. Eme ife mere ife o ji wee bụrụ ife mmụọ na onwego ndị esoro imi egbuo ha, ọbara ha wụwa na the land of Biafra for nothing, for standing for the truth. And the truth would to save the land of their ancestors. Okwu nwere onwe anyị na-ekwu dị spiritual. Ife anyị na-eme ebe ife mmụọ ka ihe mere ife mmụọ, that we are trying to save the future, or we are trying to preserve the future of the unborn generation, that generation that we are yet to see. We are trying to preserve their future. Ihe a bụ ife mere okwu nwere onwe okwu na-ekwu ife mmụọ. And whomever that is fighting this very mission is fighting the unborn generation. And that person is equally setting his unborn generation up for destruction. Have a rethink. Meditate on this. Can the spirit of Elohim minister to you? The writing and direct your path. Na hezechito kabiama. He say, ndị be anyị daalụ ndị nne nụ ihe a bụkwa Igbo Media anyị si wee na-ewetakwara unu nnukwu ozi a dị oke mkpa, dịka anyị si kwuo unu nkwa na dịka anyị si na-agba mbọ enwere ike ị na-enye unu update bụ ihe gbasara maka ife na-eme na ana Igbo be anyị na ndị nwere onwe nke a na-azọ. Ọ ya bụ nkwa ka anyị kwere unu na anyị ga na-emezu ya. Ọzọ dịka ibe ya bụ iwọchi ihe a kịta ị nụrụ n'elu akwụkwọ Biafran Prime Minister kwuru, gwa onwe gị eziokwu n'ụdị nke gị na nchịkọta mmụọ gị ka ghara iwelite ile anyị n'ihe a, maka oke ihe ga na-esi na-emezi. O nwere ebe ekwete na ndị Igbo ya anọ, o nwere ebe anyị sịrị anyị nọrọ. Igbo abụlọ Senate President, Igbo abụlọ Vice President, nothing. And na ụmụ ihe ndị niile amegasịkwa anụ ụmụnne anyị esi okwu na-agba ụwofa mgba maka oke ife ya je megidezie ajụrụzi asị ma ọ gịnị na-emezi. Ọ dị ka arụ achọziri ime anyị negodin ka obodo si dị. Ka e mere ji jide nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu na mkpọrọ akwa maka ndị Igbo. Gịnị ka ihe ọjọọ mere? Maka ọ sị na Igbo ga-adị, maka ọ sị na anyị ga-adị, na anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. O nwere ọzọ eji jide ya? Jụọ onwe gị ajụ a, gịnị ka eji jide Maazị Nnamdi Kanu? Ọkwa maka ọ sị na Igbo ya adị. Biko ọtụtụ ka iwe chetara ife a bụ Igbo Media anyị na-asụ n'onu be anyị, ọnụnụ be anyị ka anyị na-asụ. So biko ọ bụ na ede anụ Igbo iwe ewe na gị, ọnụnụ be anyị ka anyị ji akọwa ihe na-eme ebe a. Ka ego ọkwa na ya anyị na-ekwu bifo unu ekwe n'iwe ka ife onye ndu melụ, ọ sị na ya na-eme mgbomgbe ndị Igbo na-abịa ya n'alụ, ọ na-ewute ya. Simon Ekpapinie anyị agbaba ya mgba ka e mere obedient movement. Akwụwụrụ okwu Maazị Nnamdi Kanu kwuru before ejide ya, they will never give you that president, that seat. Akwụdoro na ya na Peter Obi winere mana nyere ya. Gịnị ka asị ya bụ mba? Igbo mana na ife maka oke esi na-ekwuzi okwu ọka ife ga na-esi na-emezi. Ọ bụ na ịkpọrọ onwe gị meeting, chụkọ onwe gị ọnụ, jụọ onwe gị ajụ a ka ebe ịkwụ n'obodo a bụ Naijiria. Ajụ nchọkwa onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị n'elu akwụkwọ a, jụọ onwe ya na na-ejicha onwe gị ya bụ ife isaa ya. Ọ gwụna ka m n'ọnụ. Ihe a bụ Igbo Media. Daalụ n'ụmụnne.